Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Mgbede ọma Igbo bụ Igbo, ekeresimesi ọma. Gere akụkọ ụwa nke ụbọchị taata bụ Wednesday Ahịaorie, mkpụrụ abalị 27 n'ime ọnwa 12 nke afọ 2023. Na mbụ, gere ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akụkọ. Ndị Imo ekuliela iwepụ atụmatụ ga-akwụsị ihe banyere osu n'ala Igbo. Ndị ntọ atọhapụala igwe ha nwụchiri n'obi ya n'ime Enugu steeti dịka ha natara otu akpa osikapa na ihe ndị ọzọ. A dụọla ụmụ Naịjirịa ọdụ ka ha gbado anya maka ihe isi ike nke nwere ike ịbawanye n'afọ 2024. Igbo ndị ọma m na ndị nwe, ọ bụ n'ọkpụrụkpụ okwu ndị a ka akụkọ anyị nke taa ga-ehiri isi. Cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị. Ọka akụkọ ụwa bụ mụ onwe m, Emilia Onyinyetunwankwo, Adaoledo. Mgbagirịzi akụkọ anyị ka ọha n'uju ya. Ọmanze na obere Amurie nke dị na steeti Imo ekuliela ikpochapụ ihe banyere osu n'ala Igbo malite n'abalị 4 nke ime ọnwa Jenụwarị n'afọ 2024. Nke a bụ iji wee kwụsị ka esi afụ ụfọdụ ndị mmadụ dịka ndị na-agbachapụghị agbachapụ na mmadụ nke nwa bekee kpọrọ outcast. Dịka onye nta akụkọ anyị si dee, eze ndị na-achị Amurie Ọmanze na obere Amurie, Eze Nnajimere na Eze Ahamefula Durugwuegebo nke 4 mere ka amata na malite n'ụbọchị 4 nke ọnwa Jenụwarị, ihe banyere osu, ume, ohu na diala ga-aghọzi akụkọ mgbe ochie n'obodo ndị a. Ka ọ dị ugbu a na-atụ anya na ya bụ atụmatụ ga-abịa na mmezu. N'otu aka ahụkwa, igwe na-achị Nkalago Ọbụkpa dị n'ime okpuru ọchịchị Nsụka n'Enugu steeti nke ndị ntọ nwụchiri n'ụbọchị 21 n'ime ọnwa Disemba ka a tọhapụgoro ka ọ dị ugbu a. Igwe James Agbogo ka a tọrọ na be ya n'ụbọchị 21 nke ọnwa anyị nọ n'ime ya, ma tọhapụ ya n'ụbọchị ekeresimesi kpọmkwem dịka ọ nọgoro abalị 4 n'aka ndị jichi ya. Dịka ndị ọgba ama ime obodo si kwuo, ndị omekome a tọhapụrụ ya dịka ezinụlọ Igwe nyechara ha otu akpa osikapa, otu nnukwu ọkụkọ, mmanya, akọrọngwa ndị ọzọ eji esi nri na nde naira 6. Dịka akwụkwọ ndị News Express si kwuo, Igwe Agbogo na-akwado mmemme echichi ya dịka igwe ndị obodo họpụtagoro na ụbọchị 28 nke ọnwa Disemba tupu ndị omekome a echichie ya. Dịka ọ dị ugbu a, ya bụ nwa amadi ka na-anata nlezianya n'ụlọ ọgwụ ebe ndị ezinụlọ ya na-ekene Olisa na ndị ntọ a hapụrụ ya na ndụ. N'aka nke ọzọkwa, Ọkammụta Chiwike Ụba, onye gbara mgbọrọgwụ n'ihe banyere akụ na mmepe obodo nke nwa bekee kpọrọ Development Economist, adụọla ụmụ Naịjirịa ọdụ ka ha lezie anya ka ha si akwari ego n'oge ekeresimesi na mmemme afọ ọhụrụ. Maazị Ụba, nke bụ onye isi Non-Governmental Organization nke a kpọrọ Amaka Chiwike Ụba Foundation (ACUF), nyere ndụmọdụ a n'Enugu steeti dịka ya na ndị News Agency of Nigeria na-ekwu. Dịka nwa amadi a si kwuo, otu ndị mmadụ si adaba na ndagwurugwu ogbenye ka ọ dị ugbu a na Naịjirịa bụ nke kwesịrị na onye ukwu ma onye nta ga-ehi ise n'anya banyere ịkwari ego dara ụda na oriri na ọṅụṅụ maka na a na-eme mmemme ekeresimesi na nke afọ ọhụrụ, maka na ọ na-abụ agadi nwaanyị gbachaa egwu ọ baa n'okwu. Ọ tara ụkwa jaa eze na ọ bụ eziokwu na anyị bụ mmadụ na-enwe ezi olileanya, mana nke bụ eziokwu bụ na ka ọ dị ugbu a Naịjirịa nọ ọnọdụ nwa enwe nne, amana a na-atụ anya na ọnọdụ a ga-akawanye mma. Igbo bụ Igbo,
a sị na okenye takata mkpụrụ akwụ wee rụpịwa ọnụ. Ị mara na mbupụ ya erugo. Ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ. Mana tupu anyị apịachie akpa akụkọ anyị, ka enwekwa ntị ọzọ n'ọvụrụkpọ okwu ndị ahụ anyị ji merisi akụkọ. Anyị gwara gị na ndị Imo ekuliela iwepụta atụmatụ ga-akwụsị ihe banyere osu n'ala Igbo. Ndị ntọ atọhapụọla igwe ha nwụchiri n'obi ya n'ime Enugu steeti dịka ha natachara otu akpa osikapa ma ihe ndị ọzọ. A dụọla ụmụ Naịjirịa ọdụ ka ha gbado anya maka ihe isi ike nke nwere ike ịbawanye n'afọ 2024. N'aha ndị dekọbara ma chịkọbara n'akụkọ ụwa nke taa, ka mgbe onwe mbụ Emilia Onyinyechiwankwo Adaoledo na-asị o, ị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Ekeresimesi ọma. Ndewo.